So when he heard that he was ill, he remained for 2 days in the place where he was. Then after this, he said to his disciples, "Let us go back to Judea. If he dies, we live. And everyone who lives and believes in me will never die." Do you believe this? She said, "Yes, Lord. I have come to believe that you are." It was a cave, and a stone lay across it. Jesus said, "Take away the stone." Martha, the dead man's sister, said to him, "Lord, by now there will be a stench." His burial bands, and his face was wrapped in a cloth. So Jesus said to them, "Untie him and let him go." Now, many of the Jews who had come to Mary and seen what he has done, meaning Amasa get to so I got English. So before maybe the mass, Father Jude and Mr. Anthony, they could some every day. So one day the bartender said, "Why is it that you are ordering 3 bottles of beer?" He said, "We are 3 brothers. I am here in Ireland, one is in US, and the other one is in Australia." The guy said, "What do you mean?" He said, "Well, you are ordering 2 bottles of beer. It means one of your brothers must have passed away." He turned to the bartender. After all, he knew this guy is going to die. After all, he knew he's going to raise him up. Then what is the cry all about? He has the whole story. So the crying doesn't make any sense to me until I began to think more deeper. We cry. We cry. So Jesus cried because that is what we would have done. So in the process, when they will become to realize is Jesus is truly a human being. He feels the way we feel, and he cried. He raised Lazarus from dead and restored him back to the sisters. Isn't that wonderful? Isn't that great? He felt our pain and he healed our pain. He felt our disappointment and he corrected me. The English is very good. He said, "God is mercy and fullness of redemption." The mercy comes from the fact, the redemption comes from the fact that he wants to correct Ebaina. And that is very important. He didn't use any perfume or cologne. He used his grace to clean the grave and make him come out. So, one name na Christian. The bottom line of all this is this. We are on a journey of Lent. And there is only one thing that Lent will help us to do, to open here, to restore you back to life. You see, people might see you as this bad person, but Jesus does not see you as a bad person. People may see you as this and that. Jesus is saying, "I don't see word on you." Jesus does not see you that way. If your wife has used the meanest word when she's so frustrated, don't worry. Jesus does not see you that way.
Jesus still sees you as his son and his daughter. I don't know. Is forgiveness. Jesus is giving you back of forgiveness. And so husband and wife has been here for so long because they have mastered this thing called forgiveness. That's what we are celebrating today, forgiveness. I hear you. Nyangazabu. Sochimang pamo, so chumang pamo, so ya puri boromya. Ndụ ndị mmadụ ugwu n'ụwa oge niile na n'ọnọdụ niile. Sochima. So chukuma pamo, so ya puri boromya. Ka ikpe ekpere maka mba niile nke ụwa ka ha mata ịhụnanya n'udo. Sochima pamo, chukuma pamo, so ya puri boromya. Ka ikpe ekpere maka ndị ọrịa, ọkacha ndị ahụ na-anwụ, ka ha nweta ọgwụgwọ nsọ, maka ndị nọ na oke ọnwụ. Sochima pamo, so chukuma pamo, so ya puri boromya. Ka ikpe ekpere maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na maasị ya asọ tata, mkpụrụ obi ndị nọ na pọgatri na ndị na-enweghị ndị na-echeta. Wetara anyị olileanya, ọnwụ ya n'obe, ọnwụ nwụrụ n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya wetara m olileanya. Ọnwụ ya n'obe, ọnwụ nwụrụ n'obe, nkọcha kọchara ya, ọkwa bụ ya wetara anyị olileanya. Ụgbọ ugwu ekpubere ya, ịtarị apịara ya, enyere ya mmanya ụkpara ụta, wetara anyị olileanya. Ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, ọnwụ ya n'obe, abụ ya wetara m olileanya. Ọnwụ ya n'obe, ọnwụ nwụrụ n'obe, ọnwụ ya ike o mere anyị. O mere ụwa gịnị, ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị, gịnị ka o mere anyị? O mere ụwa gịnị, gịnị ka o mere ụwa? Onye nwụrụ anwụ n'obe, gịnị ka o mere anyị? O mere ụwa gịnị, ọ bụ gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị, gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị, o nweghị ya o mere ụwa. O mere ụwa gịnị, gịnị agbagburu n'obe, gịnị ka o mere ụwa? O mere ụwa gịnị, gịnị ka o mere ụwa? Imebe enyi imesobe gị Jizọs, enyi o, eji my own self wee mara. Jizọs bụ onye na-ata m ụzọ. Echetawo m, ọ naghị imetabeghị Jizọs. Ịmara na ibidobeghị m ebe enyi o, eji my own self wee mara. Jizọs bụ onye na-ata m ụzọ. Echetawo m ihe o mere m. Onye mere m ya, coming to your presence, my Alpha. There is something that makes me coming to your presence, my helper. Oh, my helper.
mara mma egwu mara mma ka anyị ga-agbara onye na-ebi egwu mara mma egwu mara mma ka anyị ga-agbara onye na-ebu n'elu egwu mara ya egwu mara mma egwu mara ya egwu mara ya aka mara mma aka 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 mara mma abamo abamo aba fada onye soba abamo onye isi aga abara aba fada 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 onye isi aga anyị ga-ebuli aha ya ndị na-ebuli aha ya ozi a gọziri buli aha ya Chineke onye kere ụwa aga m ebuli aha onye kere ụwa aga m ebuli aha ya o nwere ihe o mere m ji nye ya ekele o nwere ihe o mere m ji nye ya ekele o nwere ọrụ ọrụ na anyị ji agụbili aha ya enu o nwere ihe o mere m ji nye ya ekele anyị ya ekele onye obiọma ya o nwere ihe o mere m ji nye ya ekele onye obiọma o nwere ihe o mere m ji nye ya ekele aka mara mma aka mara mma aka mara mma make am don fall for ground o matam matam onye nwe anyị nna ji ike niile inyela anyị amamihe ndị otu Kristi biko chie ntị nụrụ ekpere anyị ndị ezinụlọ gị ji akpọku gị mee ka aja nke anyị na-atinyere gị ị na-akpọbata agụụ ime njọ na-ewelite mmụọ anyị elu na-enye gị ekele maka ezi omume nke Kristi onye igwe ndị mmụọ ọma na ndị niile nke eluigwe na-eto gị ha wee ghọrọ anyị arụ na ọbara nke Yesu Kristi onye nwe anyị onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o ji aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyekwa ya ụmụazị ya wee sịfa n'alụnụ nke a rienụ ya unu niile nke a bụ ahụ m nke a ga-edunye na nke ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe nke anyị na-eme ugbu a nna kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihu nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na Joseph dị asọ di ya
na ndị apọstụl, ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa a, ka ha were nna anyị nọ n'eluigwe, otuto n'otu mgbe niile, uche gị wee chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Ka udo nke Kristi dịrị unu mgbe niile. Eleta na onwe unu ekele.
Kanyerio. Anyị nwere obere ọkwa one ma one anyị na-elotekwara anyị niile maka ANEC Saturday Sunday ọ ga-abụ July 21 to 23rd ndị nke na-ejekwa ikuso bido July 20 Thursday $100 for your registration and for your feeding for those days, and then $50 each person. I jogara ekene ndị niile bụ ndị bịa retreat nya nke ndị emere anyị nya anyị na-ekene ndị niile bịara ya ndị abịakwa n'ọnụ ihe efuru unu nwa ezinụlọ ụzọ ndụ ma bọni ụzọ ndụ ma nwanne ya nwoke James ka anyị kene unu niile n'oge ugbu a nwanne ha nwoke Jonas, that's what it is. Nursing Practitioners USA, ọ bụ ha nwa nwere health fair na hall ma agbasa ha akwadogo ndị okenye niile anyị niile ma ọbara mgbali elu ma ọbara mgbada ala nke ọbụla ka anyị jee ebe aha na ha ya akọwara anyị ihe gbasara ya gwakwa ya etu anyị si wee nọrọ n'ime. You are supposed to virtually log in and join to support what is yours. Altar server training and rehearsal after this mass, and parents unu ga-anọkọta obere before a na-eme meeting anwa a chọrọ ndị nne na nna ha ndị altar servers. Aloy Udeze Edith Eze ezinụlọ Linus Oke Osisi na nwunye ya na mkpụrụ ezinụlọ anụnwa mịtalụ ka ha pụta kịta unu niile ọgụ arọ na ise ụmụ ikolobịa na ụmụ agbọghọbịa na ndị ka na-eji. And they have responded to your call to marriage, and they have kept the faith. For 25 years, they have nourished your love, they have enjoyed your love, they have exercised all the graces that comes from marriage, patience, forgiveness, and of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. No, hold on. I'm not done yet. Now, come over here. So, these two were married, first the people now. These two were married 25 years ago. And ndị tata bụ ụbọchị ize ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first day you are worshiping with us here, ọ bụ na nsi ebe a pụọ ihe afụ ndị ya amaghịzi m ọnụ biko gbagharanụ m. If you are the baby of March, you are born in the month of March, and you celebrate your birthday in the month of March, anyị lutebe na biye na ya na-eche anyị niile ụmụaka agbasa ha ga-ekekwa unu ihe. So ụmụaka ọ dị ebe ịtọ ya ebe ịnọ unu ya ama ka unu esi wee gbasazi ka o were zuwe unu. Daalụnụ. Yes, sir. And I just want to actually make Father Jude the opportunity.
ya o ye ndị Igbo ya